Igbo Chukwu gọziri anyị abịagokwa ọzọ ka anyị na unu nọlịa n'oge Ọjadịlị. Anyị na ụmụaka Ọjadịlị, ụmụaka nọ n'ụlọ, kpụkite ihe onyonyo gị nso, maka na ka o si adịkwa na mbụ, akpa anyị juru eju bara abara tata. Ihe mmụta dị ya, ihe aṅụrị dị ya, ihe amụ dịkwazị ya. Akpa anyị juru eju. Ụmụaka, ndewonu. Ndewo, Adaeze. Ọ dị mma. Ihe mbụ, dịka anyị si eme na mbụ, anyị ga-ewetara gị na Ọjadịlị tata ga-abụ akụkọ ifo. Ifo chakpi. Wụọ. Nkịta nyara akpa. Nsị agwụ n'ọhịa. Anyị ga-akọrọ unu akụkọ ifo ihe mere ngwere ji ekwe n'isi n'isi. Ọkwụ na ahụ ngwere, ụmụaka? Ee. Ọ bịa na-ekwe n'isi n'isi, ọkwa ya? Ee. Ee, ka m kọziere unu akụkọ ifo ihe kpatara o ji eme nke a. O ruru otu mgbe na ala ụmụ anụmanụ, o wee bụrụ na ụmụ anụmanụ niile bịa nwee nzukọ wee sị na onye ọbụla ga na-eweta ihe a ga na-eri, maka na agụụ bịa dị n'obodo ụmụ anụmanụ. Onye ọbụla weta, iweta, ewekọta ya ọnụ, ekee ya eke, nyezie onye ọbụla one rubere ya. O wee bụrụ na emechara nke a, oge ọbụla ụmụ anụmanụ wekọtachara ihe ha nwere, nri niile ha nwere, ewekọọ ya ọnụ, o nwere ebe ha na-edebe ya. Edebe ya, ya bụ ebe mbe onye aghụghọ pụta, o si n'okpuru ala, o bụ ụzọ kpọọ ewi. O nwere anụmanụ a na-akpọ ewi, wee sị ya tụọrọ ya ọnụ. O wee tọrọ ya ọnụ n'okpuru ala. Mbe bịazie, o si n'okpuru ala ahụ jebe tụrụ, ọ tụgidere ya ọnụ wee ruo ebe ahụ a na-edebe ụmụ nri ahụ ụmụ anụmanụ wetachara. Mbe ga-esi na ya bụ ọnụ atụrụ jekata, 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 jekata ruo ebe a, buru nri a niile laa, gbana n'ụlọ ya. Ụmụ anụmanụ pụtazie ụbọchị ọzọ, ha agaghị ahụzi ya bụ nri. Ọ na-agbazi ụmụ anụmanụ gharị: kedu onye na-eme ihe a? Kedu onye na-eme ihe a? Ha bịachakwa ụbọchị ọzọ, tụkọchakwa nri, debekwa ya ebe a na-edebe ya. Ya bụ mbe ejikwa n'abalị n'abalị ka o ji emekarị ya bụ ihe. O sikwa n'ọnụ ewi tụrụ ya, gaba, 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 jee ebe a nri ya dị, bukọrọ ha niile gbana n'ụlọ ya. Ụmụ anụmanụ echekata ihe ha ga-eme, chee ihe ha ga-eme. Ha wee sị na ọ dị mma, ha wee zie ngwere, maka na ngwere bụ anụ pere mpe. Ha wee sị ya je nọrọ, maka na onye ọbụla na-eme ya maọbụ anụ ọbụla na-eme ihe abịa na ha agaghị ahụ ya, n'ihi na ngwere pere mpe. Ngwere wee je nọrọ n'akụkụ. Mbe wee bịakwa ka o si abịa, wee sikwa na ya bụ ọnụ wee gaba, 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 gaba. Ka ọ pụtara ịbịa buru nri a, ngwere wee pụta, wee tikpo ya mkpu, wee sị ya, "Hei, mbe nwaanịga, ya bụ na ọ bụ gị na-eme anyị ihe a? Ya bụ na ọ bụ gị na-eme ụmụ anụmanụ ihe a? Hei!" Mbe wee sị ya, "Bịanụ, enyi m ngwere, bịa, bịa ka anyị kpaa akpa." Ngwere sị ya, "Kedu ihe ị chọrọ ịgwa m?" Ọ sị ya, "Soro m, enwere m ọtụtụ nri n'ụlọ m. Enwere m anụ, enwere m azụ, enwere m osikapa, enwere m agwa, enwere m nri dị iche iche. Anụ ka ị chọrọ, ka ọ kedu nke ị chọrọ na m ga-enyetụ gị?" Ngwere wee were ụsa kata ma ije ozi ụmụ anụmanụ ibe ya ziri ya, wee were ụsa wee soro mbe wee lawa be ya. Ngwere, ee, mbe wee sị nwunye ya siere ya ofe, ezigbo ofe dị ụtọ, were anụ sie ya. Nwunye ya wee sichaa ya, wee bupụta ya na ngwere chọọ iri. Ọkwụnụ ụmụaka, ọkwụnụ, mana ee, mbe bụ anụmanụ aghụghọ na ọ na-aghọta aghụghọ ọfụma. O burugoro ihe ọ ga-eme ngwere n'obi ka ngwere ghara ịchịpụta ya ọkpa n'iro, maka na ọ ma na ngwere gwa ụmụ anụmanụ ihe ọ ga-eme, na ha ga-ata ya ahụhụ, ha nwere ike igbu ya. Mbe wee ka nwunye mbe buputere nri o sichara ha, mbe wee nụ wee rọọ okpoko, rọcha okpoko, wee sị ngwere, "Ịma na mụ na gị bụ enyi, anyị ga na-eme nyetụ gị, enyetụ m, nyetụ gị, enyetụ m." Ngwere sị ya, "Ọ dị mma." Ọ sị ngwere, "Ngwa, buru ụzọ nye m." Ngwere wee mechaa rọchaa okpoko nri, wee sute ofe, wee tinye mbe n'ọnụ. Mbe no ya, sị ya, nke a atọka, ngwa, ka nye gị nke gị." Mbe wee chọọ ọkpụkpụ azụ dị ezigbo nkọ, wee tinye ya n'okpoko nke ngwere, wee tinye ya. Mana ngwere amaghịkwa na mbe mere nke a. Ngwere amaghị chacha na mbe mere otu a. O wee sute ya n'ofe, wee tinye mbe, ee, ngwere n'ọnụ. Ka ngwere n'onya bụ okpoko, n'ihi na ọkpụkpụ dị nkọ dị n'ime ya, ogwu azụ dị n'ime ya, o wee noo ya, wee gbakodo ya n'olu. Ngwere emekata n'elu mee n'ala ka ọ pụta, o kweghị. Ngwere na-eme, na-eme, o kweghị. Ọ na-ekwe n'isi, na-eme otu a ka ọ mara ka ya bụ ọkpụkpụ azụ a ga-apụta, o kweghị. O mekata, mekata, o kweghị. Otu a ka o si wee jebezie ebe ụmụ anụmanụ nọ. Ozugbo ụmụ anụmanụ hụrụ ya, sị ya, "Ehe, ngwere, ngwanụ, kedu onye ị hụrụ na-eme ya bụ ihe? Kedu onye na-ezu anyị oshi a?" Ngwere mepee ọnụ ka o kwuo okwu, o kwughị okwu. Naanị ihe ọ nọ na-eme bụ ikwe n'isi. Ụmụ anụmanụ na-asị ya, "Ọ gịnịzi?" Ọ na-ekwe n'isi. Bido ugbu a ruo taata, otu a ka ngwere si na Ekwezi n'isi. Ifo chakpi. Wọọ. Ụmụaka, onye ga-agwa m ezigbote ihe ọ mụtara n'akụkọ ifo a? Obere maazị. Aha m bụ obere maazị Omekechukwu. Ihe m mụtara n'akụkọ ifo a bụ ọ dịrị mma izu ohi. Ọ dịghị mma izu ohi. Kedu onye zuru ohi na ya bụ akụkọ ifo? Mbe. Mbe bụ ozu ohi, ghọkwuzie aghụghọ. Mbe, ụmụaka nọ n'ụlọ, biko unu ezuzikwana ohi. Kedu onye ọzọ ga-agwa m ihe ọ mụtara n'akụkọ ifo a? Obere nwaada kpụ ugegbe anya. Aha m bụ obere nwaada Chiụwa Mmesoma. Ihe m mụtara n'akụkọ ifo a bụ ọ dịghị mma imegide mmadụ ibe gị. Ọ dịghị mma imegide mmadụ ibe gị. Kedu onye megidere mmadụ ibe ya n'akụkọ? Mbe. Mbe. Mbe, naanị gị na-emegide mmadụ ibe gị, naanị gị na-ezu ohi. Ọ dị mma, ụmụaka nọ n'ụlọ, biko unu emegidezikwana mmadụ ibe na ọ dịghị mma. Onye ọzọ ga-agwa m ihe ọ mụtara na ya bụ akụkọ ifo? Obere maazị. Aha m bụ obere maazị Kamsiachukwu. Amụtara m na ọ dịrọ mma ịsa ụsa. Ọ dịghị mma ịsa ụsa. Kedu onye sara ụsa na ya bụ akụkọ ifo? Ngwere. Ngwere hapụrụ ihe eziri ya, sara ụsa nri wee jebe na be Mbe. Ụmụaka nọ n'ụlọ, unu asazi n'ụsa nke unu nwere zuoro unu. Ọ dị mma. Kedu onye ọzọ ga-agwakwa m ihe ọ mụtara? Obere nwada nọ n'isi isi. Aha m bụ obere nwada Obiefu na Ndụbụoke. Ihe m mụtara na ọ dị mma ime ihe eziri gị. Ọ dị mma ime ihe eziri gị. Ngwere hapụrụ ihe eziri ya jee mebe ihe ọzọ kwa ya. Ụmụaka nọ n'ụlọ, ezi unu ozi mekenu na ihe eziri unu. Kedu onye ọzọ ga-agwa m ihe ọ mụtara na ya bụ akụkọ ifo? Obere nwada. Aha m bụ obere nwada Ezire Chiwendụ. Ihe m mụtara n'akụkọ ifo a bụ na ọ dịghị mma inwe anya ukwu. Ọ dịghị mma inwe anya ukwu. Kedu onye nwere anya ukwu n'akụkọ ifo a? Ngwere. Mbe nwere anya ukwu, ewetacha nri ụmụ anụmanụ niile, o si na mpio na ọnụ atụrụ ya jee burucha nri niile a. Anyị ka nwekwara ihe anyị mụtara. Kedu onye ga-agwa ihe anyị mụtara? Obere nwada. Aha m bụ obere nwada Egbe Ọhụụ Sinachi. Ihe m mụtara na akụkọ ifo a bụ na ọ dịghị mma ịghọ aghụghọ. Ọ dịghị mma ịghọ aghụghọ. Mbe bụ onye aghụghọ, a maara ya dịka onye aghụghọ, mana aghụghọ adịghị mma. Ụmụaka nọ n'ụlọ, unu aghọzina aghụghọ. Obere maazị, ngwa gwa anyị ihe ị mụtara n'akụkọ ifo a. Aha m bụ obere maazị Ebegolu Chinyere. Ihe m mụtara n'akụkọ ifo a bụ ọ dị mma iche ihe ọjọọ. Iche ihe ọjọọ. Onye chere ihe ọjọọ n'akụkọ ifo a? Mbe. Mbe chere ihe ọjọọ wee sị ewi bịa tụọrọ ya ọnụ, chekwa ihe ọjọọ wee tinye ogwu azụ na nri o nyere ngwere. Iche ajọ echiche adịghị mma. Ụmụaka nọ n'ụlọ, biko ụlọ echezina ajọ echiche. Ọ dị mma, ebe a ka anyị ga-eweta n'isi njedebe akụkọ ifo nke tata n'oge ọja adịghị. Ụmụaka, ndewonu. Ndewo Adaeze. Chetakwa na anyị ka nọkwa ya n'oge ọja adịghị. Ihe omume ọzọ ka na-abịakwara gị. Chebiri anyị, maka na dịka nsikwu akpa anyị juru eju bara abara.